Ihe njimaka ya bịa n'ụbọchị taa ihe gbasara chi na Onyeuwa Mmadu. Some of you guys say, "Okoma akuzibugo this topic before." Yes, akuzibugo me before. But something came up, and I want to elaborate more on it. What is it that came up? Onwelo teaching them for somebody melo. And the person explained here na chi mmadu dị iche, Onyeuwa adị iche. The narrative or the illustration onyelo concerning chi mmadu bụ energy si na chi okike. It's fine. Na Onyeuwa Mmadu bụ onye n'ọrụ ụwa. It's okay, that's the truth. Okay? Now, what matters in this life is how you comprehend message, how you understand a particular message. That is what matters most. That's the most important thing in every learning. That is why akụzisielu ụmụaka ife, student ife na class. When ndị na-ebu first, when ndị na-ebu second, when ndị na-ebu third, nwekwa ndị na-efail. Why? Is it not that they were not in the class when the teacher was teaching? They were in the class when the teacher was teaching. But under Abulu first, second, or first class, their reasoning IQ, the different from the other people. Yama had score more percentage than the other ones. Their ability to comprehend message and translate it to the barest minimum. Oya bi ihe melu had ebu first, second, and the rest. Onyeuwa Mmadu na chi mmadu. As long as somebody is given birth, as long as na mugo onya wa mupoto onya, hana wa all of they are the same. Most especially in amu hanonya. All of they are the same. The body and the spirit, we have make a soul. So if they ask you to define somebody, onye difa, kowal mo onye difa, say spirit ya bụ Emeka, mana are ya bụ Chinedu. Does it make sense? Ona nwa adreja mmiri now. Somebody going to sing, "Oh, my brother, do you know Ajirija Mmiri?" Or sing, "Define Ajirija Mmiri." Kedonya kowala ya makoye ba Ajirija Mmiri. Ajirija Mmiri bu dibia. Mana spirit ya bu spirit from Chukwu Okike. It doesn't make sense. You cannot otan nobody sit and see where ruala. I am a soul. When you want to describe me, they say this guy Onyawu a soul, a living body, a living soul. As long as that breath of life is still in me, as long as that breath of life is still intact, as long as that spirit is still there, the spirit has not left my body yet, I am a soul. And you can't separate my body from the spirit in the name of defining the difference between spirit and body. Do you know why? Sometimes when we teach these things without deeper knowledge, deeper understanding of these things, it will mislead others. In the issue of ordinana now, onwelu ndị na-abịa singing na swa mmadụ na ọchị feed, ọchị nyechi ya nni, na oye nyechi ya nni iche, nye Onyeuwa ya nni iche. That is the point I'm trying to bring out here. Chi mmadu na Onyeuwa Mmadu wofu ka ha. As long as na amụọla onye a. When they are two different beings, at the early stage of pregnancy, when that light have not entered the body, that is when you can separate two of them. In the early pregnancy, you can separate them. The light of God that everybody carry. That is the light of God. That light that tells you that this is right and this is wrong. That light that gives you energy, that is what Abia.
we have energy of the sun, we have energy of the moon, and we have energy of the stars. These are three energy eji bi ụwa. Depending na ihe ị ṅụrụ, ihe ị chọrọ ịbịa mee n'ụwa will attract the energy ga-enye ya aka to achieve your goal. Ihe ị bịara ime n'ụwa, ibi ịzọ ndụ, family na-abata ndị ọjọọ juru na ya, family na-abata na ya, mmadụ anaghị succeed na ya, mmadụ anaghị adị ndụ, and your mission bụ na ibi ụwa ka ịnọdụ withstand the pressure, nwee be a name for the family, so na the family lineage am close. You come with the energy of the sun, depending on the mission in Abia. That is the energy you will attract. When the nwoke na nwaanyị when mmekọ arụ ha form more the body, Onyeuwa Mmadu abatago. Ọ ji abụ is either no si na be nne ya ma ọ bụ no si na be nne ya. Afọ go that body. Ya bụ ịlọ mmadụ ụwa. Now, in that process of pregnancy to mature, the person na-aga process of kedu ihe na-abịa n'ụwa ime. Ndị mmadụ ji asị na a na-aṅụ iyi n'ukwu ụdala. A na-aṅụ iyi n'ukwu akpụ before abịa ụwa. I will come to that when the time is right maka ndị iyi ụwa. Okay? I will join ya. Kedu ihe ị na-eje ụwa ime? The person will not say, lee ihe m na-eje ụwa ime. Chi ukwu, chi okike. Ewelu nyezie gị the spirit that will match with your mission on earth. Ọbata. Ngene imalebe ahụ. You see the baby imalebe ahụ move very well. Mmanya rie nni, ya na onye ụwa a na-achị ya erikọ onye ọnụ. Site n'afọ nne ka Onyeuwa Mmadu na-achị mmadụ nne ji erikọ ọnụ. Anaghị efidi onye ụwa iche, fidi onye chi mmadụ iche. Site n'afọ nne ka ha na-abụ so erikọ ọnụ. Amụsị ha na ibese separate be ha. The light of chi okike, chi ukwu, will not enter the soul, that body, onye ụwa onye a. Owelizie nya ya ka ọ ga-eji wee bịa ụwa. Depending na ihe ṅụtalụ n'iyi, ọ ya ga-ekwu the type of energy ị ga-eji bịa. Are you coming with the energy of the sun? Are you coming with the energy of the moon? Are you coming with the energy of the stars? That is why if onye bala ọgaranya n'ụwa ọ bịalụ now, don't envy that person. No nwere ihe ọ ṅụrụ bịa ụwa.